Igbo mụrụ nzem ọzọ nke onye chiri nyazelu. Na nke taa ihe nji wee bịa n'ọwa nzikọrịta ozi anyị n'ụbọchị taa enwere ihe ọzọ na-abụ iji wee kọwatụtara anyị obere mgbagwoju anya anyị na-enwe n'etiti result and certificate n'asụsụ Igbo site n'ihe anyị na-akpọ ya. Ị na-anya ụfọdụ na-akpọkọta ha na-abụ asambodo, mana ekweghị m maka na afa ha na-abụ dị iche iche. Ọ bịa mee nji wee bịa n'obi anyị n'ụbọchị keta maka na ịma na asị na atụọrọ ọmara mana atụọrọ ofeke ofenye isi n'ọya. Ya bụ abịa n'asụsụ Igbo, asambodo bụ certificate. Ya na-akpọ certificate bụ asambodo, mana result bụ mpụtara. Ihe result bụ n'asụsụ Igbo bụ mpụtara. Ya bụ mpụtara ihe ime, mpụtara ule ile, mpụtara ọrụ ịmụ. Ọha ncha niile ka a na-akpọ result. Ya ka isi wee mee na nka, ka isi wee mee na nka, ka isi wee mee na nka. Abịa na agụmakwụkwọ, ka isi wee mee n'edemede Igbo, ka isi mee n'edemede Bekee, ka isi wee mee n'edemede mathematics, egusisie ya ha ncha niile abụrụ mpụtara. Mana abịazịa na asambodo, nchịkọta iji wee gosi na ijele ebe dị ụta maọbụ na ịmụrụ ọrụ dị ụta maọbụ na ịgụrụ akwụkwọ ebe dị ụta maọbụ na imeli ihe dị ụta bụ ihe na-adị na asambodo. Ị na-afụgo ihe bụ ndịiche dị n'etiti ha na-abụ. Ọ bụ na ị mara ya, mara ya taa na asambodo bụ certificate ebe mpụtara bụ result. Daalụ.